Share this video, share this video, share this video. Share this video. Ezugo na ebe no wedding. Na enwela aṅụrị. Phone na ebe si ogodo na emeva. Yeah? Nse can touch something. Can happen ikwube na okwu. Until mgbe nlichala oriri na nkwari nne na wedding na lo n'ụlọ. Phone nka na ebe inbox mo WhatsApp mo si ogono. Let me tell you people, Zion moderators or the admins, they have done a very nice job, and I must commend them for doing a very nice job. Don't forget that na akwụkwọ nsọ anyị na-agụ sịrị, do not be ignorant of the devices of the enemies. They may come in different ways. Now, ha na-akpụrụ zuo ike ka ị na-akpụ ụla ka ha wee pụta in another form. Mana famaro na Zion no 100 times ahead of them. Look, let me tell you people, Ezugo, you are coming to defend evil. You must prove to me beyond every reasonable doubt that I am defending evil before I can agree with you. Now, there is one man called Ezugo. Ezugo, there is money that is coming your way. Your way. Such kind of prophecy. We go and capitalize on that particular prophecy. Konukoto to onye obia pretend yana Ezugo. Bianye testimony na Zion. Kwana a play the testimony, the prophecy, go correspond with the Kerivan with the prophecy, go correspond with the testimony. Now thank God that the Zion admin and moderators are far ahead of them. Now during the time I know Nanka Uzie, nke Shedi Kobe Emmanuel, during the time of Ezo Fofa, during the time of Prosper Moffat, because then Habubro Bishop today. You verify any testimony. If you don't know where you come before the altar and give testimony. Now, who is coming to verify? If you come to the altar of God, be about during those days, I naga night vigil. I naga. When anything do can come and verify testimony. Oh na God may give all time I make testimony. On a dafa. Woje. Okay, look, one after the other. On a big testimony, you know never. But due to what is happening now, due to how Omazo Baloflas will devise in different ways to come and they blackmail the work of God. And we will put another way. So now, this new blessing CEO in town, this new blessing CEO in town, because why I got convinced of exactly what is happening is, thank God that Mbobialo, Ebia, share this testimony within the Zion. They requested that she show them the evidence. She brought this video. Now, why will Zion follow her to go to location? All those things, what is their business? It's none of their business. It's none of their business. I mean, bringing a video what is my business? Why will I go to the point of EJ verify? It's none of my business. As a matter of fact, telling her to even present evidence of that building is not even called for, if not because of the enemy of progress and everywhere. Now, thank God that they crippled her, making her to go and bring that video before they can air it on live. Now, that lady Akigo Nweyega, the question and the puzzle there is, who sent her? Those people who sent her, Hamakwo, no Okigo Nweyega. Let the Zion Legatin. I don't care how you people see the Zion Legatin. They are doing a fantastic and wonderful work. Let the Zion Legatin move in immediately.
look for this woman, get her arrested, go to the said house, investigate the owner of the house, let her say the people who sent her. It is very simple. Let her say the people who sent her. Because for the mere fact that the Zion admin and the moderators made her to provide the evidence that showed that this is her house. She made a live video there. That video was not aired on live. That video where she was in the house saying that this is her house, that she bought it and paid 200 million. That video was not shown online. Nobody showed that woman that video. That video, if we presented it to the moderators, her fear was okay. So they now aired the testimony on live. So have you seen that you people are now far ahead of Ndunu Nacho? Okay, Daniel Obi, I actually saw this your comment. Look, let me tell you, I am evangelist Ebuka Obi. On your committee, and that is why you just send the all manner of things. Is that not so? You set the woman, plan of the woman. A lot ago, program of the woman, send the end as Zion, Kono Malo, na Ebuka Obi Ayafue. I am evangelist Ebuka Obi. On your committee, we are going to name him Onyokomita. Onyokomita will keep burying permanently. So, one of them all manner of things. Why you do welfare? Why you do welfare? Ndala. Shameless people, they will call. Look at Neife, Ibono na Shuego. If Ibono na Shuego. Ona no na plan evil. If Ibono no na Shuego. Ona no na plan evil no ya carry out to nebe mad Ibono no. Because no na choko no malo na evangelist Ebuka Obi or war for Chalfancha. Is that not the aim? Because Ebehancha ni ne je metu zaka ketawo. Why an evangelist Ebuka Obi for her? Why an evangelist Ebuka Obi for her? Or for Chalfancha yebun. And we are going to give him another name that is far bigger than of Chalfancha, because from all indication, evangelist Ebuka Obi a carry go of Chalfancha. O carry go of Chalfancha. I does that way on your committee, Moana where CCTV. If I does that way CCTV, Ndifelemesh. Look at every dune, Sukeru, we be now plan one evil or the other. If when we thought that in everything had to go over, on a patapa with another one, but Zion had to go more sophisticated than Ononodo. Remember during the days of Blessing CEO? I don't know. Maybe this is the new Blessing CEO. Maybe this is the way. All the possible no nwere or who the woman plan or ever execute oye popota ndeje for ye, because they said that na this woman wo bra ko na ele. Now I ask you people, shop weba half flow that woman or no, or bra ka na ele dia, or pass no bra ka that woman na ele. Shop weba half flow that woman or bra ka na ele ba eba woman kododo adowa mmanya dobi fe niile or bra ka na ele dia. You see, I don't know why these people will not go and sleep. All these days is kind of verify is it testimony. Those days, when we don't have time. If you're going to Nanka, who's here, na Chineke na si ke bia kere ndem mmadụ nekwe nekwe ife meru awuzie ki ahụ ịma na te ọgbasa he ịtụ ụga ngụkọ ọdụlụ. At the end of the day, Alpha Chineke has been glorified. So, nobody have, because those are brought the time of social media. Those days, the time. Yahweh Pota, New Order, Shadikobi Emmanuel, Shadikobi Emmanuel, Evangelist Christian Chukwanyo, Venerable Awuzie, Ezofo, and they prosper during those days. Put in your testimony, but because in the Equensu Hopotago, Equensu Ejename for Dunde Poppy, where Piono, we are ready for you people. We are ready for you people. You will show me why I am supporting evil. I want you to show me why I am supporting evil.
Because you people are planning the downfall of a man who has done nothing to you people. If you don't like Zion ministry, go your own way. If you don't have Zion ministry, go your own way. Also, morally, your prophet should have asked her what is the source of her income to have acquired house worth of 500 million. You are playing. You are obviously playing. You are obviously playing. Eh? I have seen worse testimonies than that. I have seen testimonies that are times 10 bigger than that. Amedu Nemeka, it is very shameless. Nowhere you are talking on. Nowhere he deliver, you are talking on. I go again for 1 month until the day you will come to this comment section. They got if I he del. Nowhere talking on. It's a nowhere menzus. It's a nowhere make and do fake. Come to Newi, we are progressive people. We have moved beyond this nonsense in Facebook. The people of Newi, they are all over the place making exploit. We don't even care. We don't even care about all this nonsense in Newi. Yes. Go and ask. Shadiko Emmanuel became everything he is today from Newi. Awuzie became everything he is today, established in his ministry from Newi. Do you want me to mention names? Ikobi and the rest of the Ikobi, may his soul rest in peace. A lot of them, the power no hani may manifest and build they established from Newi. We all saw it from our childhood. You think we can be as daft as you? May I say, are you sure you are from Newi? Eh? No, I don't have time to go and start looking for any woman to interview her. I don't have time. And when on that time, I don't have that time to go and start looking for that woman to interview her. Interview her for what? Interview her for what? Even Neje made the woman interview. Eh? The law will cut up with her. It is very simple. Blessing CEO, Neje made interview. So we want to know the owner of that house. That house oketa is secret online. Nya wuli fi fele onye nwuna ahụ na opata okwo no nya nwuna. Because my blessing CEO, the Seruno Odogu, Tina Facebook. Or trend ya, Odogu si Malaysia kebe, but akwo no wune. So nyawulo onye nwuna ifi fele. Nyawulo onye nwuna ifi fele. Nyawulo onye nwuna ifi fele. No potaho. Wo no nyang with that house. It will be a shameful thing to onye nwuna. No ne potaho wo nuna wungu nwe. If that woman will access into that house, why will a woman selling bra have access into a house? Oh, Nyamado. And that video was not showed online. Yes. That video, Ebo Mel video Makuna, Nyende Zion admin, Kawe Wike, we air that testimony. It wasn't shown online. So, why do you think the video was there? Who brought the video? Why was the video requested? Was it to show it online? The answer is no. It goes there online because they need to show that video online. If I will prove that woman who was in the Zion, before they aired it online. Have you seen it? So, who is the owner of that house? Who allowed that woman to have access into that house? I am asking. You people are late on arrival. Until the day you will show me something that will make me to stop supporting evil, which is Evangelist Bukobi. That day I will stop. Man, this silly game conspiracy theory. I studied everything about conspiracy theory. You cannot get me with any level of conspiracy. I am far ahead of that. I know how you can successfully conspire against people. Execute. In this 21st century, it's not working. Propaganda, we are the master of propaganda. You cannot come in from anywhere. Or logic, we are the expert in logic. You are still learning. Come, let us teach you. Come, let us teach you. Okwe for propaganda. Okwe for controversy. Okwe for Kerivana, well, a conspiracy.
Come, let us teach you how you can successfully conspire against somebody. You are still learning. Who can learn? I'm even pissed off that you people have to drag me out from where I am enjoying myself. Eh? Saturday is for wedding. And I'm a guest in a one today. I mean, I have to go and enjoy myself and have fun. You people have to drag me all the way from even on a table. Red wine, red wine, ujuro. Eh? Mango, we no matter. Unu we do potam. Makasiri nko your sha. Can we better life na mgbede. Man, I'm full of kwero. Say, I have to come out. Because someone and the pool, na wouldn't be j parking, na wouldn't go over the Eziokune, Kelebe Fano. One day, let me tell you. I don't know why people fail to understand that. I have seen things in this life. I have seen people, when people are out to destroy you, they can go to any length. What we are doing is not ordinary. It is divine. Just like during the time of Okurora. You think we didn't know what we did? We know what we did exactly. So, I am calling on Zion Legatin. I know they are already ahead of these people. I know they are already doing something. Yes. Get that woman arrested. Make sure you know who their sponsor is. Let us now dissect it and place them where they belong. Get that woman arrested. Let us know who is the owner of that house. Yes. Une kolugo kita, une kolugo na nkipa aswa. Ona plan ta honko ofuma, Japan plan away again. Kudos to the team. Sinetu an ejidefa. Malu no onye ji camera we me nwanya ahụ vida. Imagine ko kadu no wonu na nde emebo ife somebody do ka all thanks to him. And sometimes every disappointment is a blessing in disguise. I know what made Zion people to start this verification of testimonies. Remember, during the time of Kelafan Kenanda, after Benando also, after that guy, Owulunke Jonathan the padlock man, then Zion Wesino, enough is enough. We have to start verifying every testimony that goes online. Now, you see, the woman Ewoluna can plumb way into a trap. Izuchukwu Obonna. Bonoreba and Ebakwa, if you believe it, I am a Christian till eternity. Nyafuwayo, Jago, Ono ya Wagido son Anambra State. Ono Babu Imo State, Yashun Imo State. Ono Babu Abia State, Yashun Abia State. Ono Babu Ebony State, Yashun Ebony State, until you people will have no place in the surface of this earth. Bowogo in Agommo. You people have destroyed Christianity. Come and build Christianity if we have destroyed it. Come and build Christianity. Use this opportunity and show people what the true Christian, the life of a true Christian. Use it and show people. Yes. Use your life all this time. No na comment section na kurio. No and preach the gospel. Go and open your page. Use your page and show people what the true life of a Christian should be. Go and do that. Stop coming here to spread your ignorance. If you go lost in the wilderness, you think we are all going to get lost with you people? Go and do what you want to do. It's your life anyway. It's none of my business. It's your life anyway. You can go and live the kind of life you should live. But what we cannot take is you coming to drag the rest of us. We know the foundation we came from. We know where we grew up from. We are not going to depart from it. Train up a child in the way he should go so that when he is old, he will not depart from it. We got that training. We are going to transfer it to our children. There's nothing you can do. It's so sad that some of you disconnect going from foundation parents alone, and that is why most of you are suffering today. Most some of you have to go from foundation parents alone, disconnect you when we put a foreign one. Is it not obvious that you are not progressing with it, and yet you are saddled with it?
Ife na-enweghị iwe iji wee na-emeki various plan because na Ebuka Obi na-akpọ ya ọfụchara fancha. You want to go and test to know na ọwụkwa ọfụchara fancha eziokwu. Nwa dibịa nọ n'ogbe ire eje agba afa na nke ma nwa dibịa ị na-eto online ọkwenye ka ndị ntọbata aba eburie gbagbuo mmadụ na be eburie pụọ. What did you say? Ana m ajụ gị ajụjụ. Ndị nwa dibịa niile anọ n'ala Igbo na-agba afa ọkwa ha nọ n'ala Igbo wee na-atọ ntọ niile a na-atọ kere ebe afọ a ha na-agbanụ ha agwa ndị nche jeenụ na abụ ụzọ ịnọdụ ebe a nọrọ na ebe a n'onwe ndị ya bịa buru mmadụ echi niile nwudenuva. Why did they do it? Is that not what you so much believe in? He believe in Ogu so much in Ogu the real. Mazi Dibia has come online to glorify Okite. Why has that Okite not stopped all this nonsense in the Southeast? I am asking you. Ono be rich of Charafancha. I have evangelist Ebuka Obi on your committer CCTV. Or even Madasi Akwe. Even Madasi Akwe evangelist Ebuka Obi from that onward CCTV do na mado. Owe iwe. Jeku isi na kota. If you plan more, you end up in prison. Because a very me na alunde donana. We plan all this thing. Unete go munule. All thanks to Zion moderators and the admin of that particular page. Because if not because of the due diligence they did, if not because of the investigation they did, what is that? Imagine we have seen that. This is the right time for you to collaborate with. I am still going to run a broadcast about this. Far ahead of you. Yes. Anambra state government declare a crackdown on any pastor melunka. Okay, this is time for you. Move into action. We want to see you now. We want to see you now reporting pastors to the Anambra state government. I want to see you now reporting pastors now. Pick up that phone call and call Oka. Start reporting all those pastors you think. Start reporting all those pastors now. You think na ha na-eme ife ọjọọ. Paketa ka ya no we funi ife imelo onwe. Ebogo onwe yi kekeda. Let us see what is going to happen. I will count for you. Go to St. Mary's Anglican Church. Awuzie is there. Follow Shadikobia. Shadikobi is there. Chris and Chukwanyo Nonakabuku. There are a lot of them. Okay. Ebube Monso Nona Uke. Father Odommiri Kelebono. Kelafanka no na Isiamuko. Neje Nobi. Kelafa ya. Kelafa that one. There are a lot of them. I want you people to help these people. Go after pastors. The time is set now. If you don't use this opportunity nicely, if you don't utilize it, if you people don't utilize this opportunity right now, yes, that instrument in Anambra State. Let us see how you are going to use it. Okay, share the copy. Back and yes, or don't me. Also, so you have the time now. Use it. The same thing Anambra State government about Ndemwadibia. About the pastor. I don't even want to contest in Ezioku Kaase. Can you people use it now? I want you to go on now and start reporting those pastors you think that they are doing something that is bad. If you don't do it, it's so obvious. I don't need to pick up a call and call anybody. Communities, so I don't need to stress myself. Mananguma, it is a task for you now. As for the plan of this thing, on Afubo Ife, happen evangelist Ebuka Obi can only form alone. Focus on na it is not growing. It is not growing. Members no na Abuja are they grow. Members no na Mpo are they grow. Members in Port Harcourt, they don't grow. In Kendaba, they don't grow. In Enugu State, they don't grow. You people should focus and build that Omenana branch that is not growing anywhere.
every day nwa mbụ ejeghị ije, nwa nke bụ ejeghị ije, ọ nwa nke tọ ya eje ije. Una na-achọ ka unu dọtuo onye dị so established. Yeah? Like I said, onye nwe unu ahụ, we want to know the owner of that house. Yes, we want to know who, in fact, we want to know even the camera person that is videoing that woman. We want to know. Oche na ndenya na make ife wundala. Eh? And if I was going to evangelist Ebukobi by from either any open prophecy, nenye your prophecy online. Let them go and capitalize half from evangelist Ebukobi near that prophecy. How we talk use all that prophecy. We just manufacture somebody. One nenye prophecy and you go. If na don't with that prophecy. Afugo monye prophecy ta. Iputechi ni biakute. E oda go. Iputechi biakute. Na gwe no mu wonye. Osi ukele onye owu. Wo chetaro. Because na mbo purifa hono na mo. Yes. Afugum somebody nyeru prophecy about somebody. After a day, biakute na chetare that prophecy onyeru. Osi una ma ho no chetaro si. Mo possess ni okwu ife okuru, ku ife ofuru. After that, we chetaro anything. So, all that prophecy when you be into fulfillment. If you come and share the testimony. You want to go? Share the testimony. Now, if you choose to come and share the testimony, it is because you want people to celebrate and praise God with you. Now they verify is the testimony verify. I didn't make it before. Mana because na evil abawanye na oba na obodo. Ana emezi apụta verify your testimony. Because of ndo obi ọjọọ. Because of ndo obi ọjọọ. If also ha na-ekwusi ebe awo, if also Izuchukwu Ogbonna ma block from here. Odego ama mgbe ọ na-eru ewe block ọ. In a check Ebukobi bia clear the air. For you will wait till eternity. You will wait till eternity. You are waiting for Ebukobi to come and clear the air. Shebenu. Okwa ka will quick hit this number online. Say evangelist Ebukobi nya kpo ye. Ọ na-akpọ nkiji we were go. So kele ba na eche. Iye chegide till thy kingdom come. Iye chegide luo 98 years. Ụmụ ga atorukwa anorukwa na echekwa ka ọ bịa clear the air. Ị na-achọ ka ọ bịa clear the air. Unafu bo dife o. Unafu bo ife. Official vancha na ebu. Abagonya CCTV. From today henceforth. Oh, CCTV. Yes, the prophecy with her name. Yes, I've said it. I use myself. Only one man and about Ezugo. There is money coming in your way. Assume that Ezugo na make claim of that prophecy in my name. Assume that na make claim of that prophecy in my name. And somebody decide there to come to the church and claim to be that Ezugo. When your testimony we na that in yellow prophecy will about somebody and a Ezugo. E we just whoop that video. Oh we yes, and if possible, Jerry water evidence mado then na plan if they can go anywhere. What evidence now? Yes, I am asking you. So what are you going to do? So problem why an evangelist Ebukobi afuhoye onu na-eje agba afa ndị na-agbala ụlọ afa na afụ ụzọ wee ghara ịda agba afa maka ife na-eme n'ala Igbo ka ha predict je gosi ndị security the hideout ebe niile ndị na-eme ife ọjọọ ba anyị nọ ma ntụ esi wee neutralize ya ọnụ na-agba egwu nyewe prophecy online. Let them keep planning. Ebe ụrụ ya na-ejide ha awụ onye bịaghị inye testimony jide nnukwu testimony to kanka ọwụrụ ụmụ testimony wee anyị na-enwe testimony every day. Ọwụrụ ụmụ regular and daily testimony a Chineke na-emela anyị hapụ na onye ahụ ya kene Chukwu mana ọwụrụ ha ndị agbala akpụ ụnụ mana na ụmụ ọjọọ anụ online ya capitalize on it jide na onye ahụ
jide na onye ahụ nyanye unu something gosiri ka unu wee were ejide ọma na-eji vide ọmụhụ na vidio wụtara wee confirm that house ọmara na ndị Zion jie ndị nya na planụrụ ya jekwa jidekwe oge ndị Igbo TV he said this official vancha ayaba agbane CCTV so mgbe ahụ official vancha na-eweghị iwe anyị enye agbane CCTV as a name so from today henceforth Evangelist Ebuka Obi wuzi CCTV 1 of the whole world obula for Africa obula for Nigeria. It's not even for Lagos, it is for the whole world. It is for the Lagos, it is for the whole world. You gotta go. So today henceforth Emmanuel Onwagba, I know that some of you like even in a nari ekwu ebe awo ọnụ efu ka mmụmụ ekwu amadịrị m ife na-ekwu ekwu che jụọ m, are you saying that it is not the girl? Iwu ntị ochi ana m ajụ gị ajụjụ ịha anụ ife nyenu m aka jụọ onye ajụrụ ajụjụ a ọ na ọha anụ ife ọnụ na aha anụ dị nka nna asụ Chineke nna agha abụọ ife mmadụ mere unu eme ka e jụrụ ajụjụ a ka m kpọọ ya afa ka na onye jụrụ ajụjụ ahụ o nwere onye jụrụ are you saying that it's not the girl? so even ya na-ekwu ebe ahụ nne eje ka m na-esi ana m asụrụ atị ọkwa Igbo ka m na-asụ ka oyiwo ka ị na-anụ ka mmala ngweji nke ị na-asụ ife niile a na-ekwu ebe a ife niile a na-ekwu ebe a ka ị na-ajụ m so are you saying that it is not the girl? Ikpuru isi ntị ochiri gị n'ife m na-ekwu. So my people, gara anụ meberu n'onwe unu ife unu na-enwe, hapụrụ ndị enwe ha aka ọlụ hapụgharịwa ebe niile, hapụrụ ndị ike ya agwụ unu take time wee plan all this one. Mana ọ na-amụ na God of CCTV ka unu ike God of CCTV ka unu ike echi niile binikwa chee gwa ha n'iwu onye ala mana na-ekpere ekpere na-ekpere ekpere ekwụsị ịwụ ya ala ọngụ bara onwe gị onye ala ịghọtago, ọngụ bara onwe gị onye ala ịghọtago, ife ịkpọrọ onwe gị ka ya awụ hey Chineke hey God. Ndubisi Ikechukwu Patrick sịrị Wagaji is the suspect. Achọghị m ime onye bụ the suspect. Ejide the woman. The woman ekwu ndị dị irie, and that woman should be protected. If that woman, she must be protected, because those people plan on lefa. Those people plan on lefa. They will go after her. I know. You want to go? Those people plan on lefa. They will go after her. So that woman must be protected by all means. That woman must be protected by all means. Ekwena meva. Nde mụ na ha wije wedding pụtagwa na ha anabago. Ọkwa ifuru ya. Ndị okomoko eme na me enjoy ho wedinu njelu. Ndị alụ na-ekwe eme.
Look, the Zion Legat team. Anamaguno, you people should move into action. Get that woman. Ayi sholukaka baleze kudene. Kokwonde chivelu yozo. Ayi shokai malunde chiveleze kudene ozo. If God has we maputa kuoye, ebodi so ne bruzo maputa na fake page ye. Kuoye, sheno ya adoda. Onamo na ndono na hana emife na hana 1,000 miles ahead of you people. Onamo na ndono na hana emife na hana onye nya na onye ilo na eriko nni na ejogorogo ngas. Yodago and onye ndo oyi gbalo okirikiri ya ha alahola. Zion ministry alaho n'ụla no ama na ha achọghị ile no lesson. Yodago ọwụ na Zion ministry alahola Amano na Helen bo their lesson. The other go. Amon na Helen bo their lesson. The other na. So, when we live, oge ndị Igbo, jegodu megoda akwa ka o disappear. Jegodu n'ọka. Ono na achụgharị Ebuka Obi. Why na-eji ndị bishop unu? Jide ndị ụkọchukwu unu. Eji ha eji n'ọka. Ona eje na kpọpụtacha ha. Who the general poputacha and the bishop who no noka? General poputafanoka, una abandon go ha, cover another thing. Una abandon go ha, cover another thing. Una forget go akwaha. You people have forgotten them there. If you me I am me ha, I go coins, ka go ego. Una fubo dife. Evangelist buko kelebe guado. Kelebe guado. Somebody should tell me, that's the God of Zion. Shahu mele wanye fibroid or more. That's the God of Zion. God of Oshala Fancha. God of Chukwe Bukobi. Unafubo dife. Nyawe wuno. Nyawe wuno. Dala. Dalu nekweme. For incitement. Uche hawo. Kai marifunu yeme na nka. Uche hawo. Kai marifunu yeme na nka. Na una adabago na nka. Ana ejide nwa ikuku n'aka. Ana ejide nwa ikuku n'aka. Ana ejide ikuku n'aka. Bola. Bola. Mma agbawo ka mmala ebe ị nọ. Say na mma agbawo ka mmala ebe ị nọ. Okay. Uche ha awụ, hey, na anyị planụrụ nke ọfụma. Ha nakwa na nka. Ọkwọ na-eme ebe ejidere ha na ha nakwa na nka. Ọkwọ nụfụ na anago. Hey, Chineke. Ndị Igbo ndị Igbo anyị nyere onwe ha ebele. Na anyị mmele onwe na ebele. Onye rigoro anwụtu onye ifunu ya dacho ose ebe unu yezi wee nwutu nwanne ọnụ. Ifunu ya dacho owu so se ebe unu yeji nwutu nwanne ọnụ. So nyawu ifunu ya dacho. Una anu chana na plano what is going to happen. Ngwa una afugo ni enu. Ona afugo na before no plano ba. Na God of Oshala Fancha ejena mepele evangelist Ebuka Obi anya wesie gbashim here see na ebe acheru ha. This is time for them to be exposed. Yes, that prophecy abiago, my son, look at what they are planning for you. Put a preventive measures. I am about to expose all the hands in Agbagumba. Kita aboge ageji we expose aka ahụ bụ aka na Agbagumba. Chineke we wole aka we sechasịcha plan na onya wifa na agwa na ife Chukwu amaro ademe. Ife Chukwu amaro ademe. Anyo dogu. Anyo. Kengeleme.
Mba ụtụtụ echi ka mma agazi. Ya ụtụtụ echi ka mma agazi. Izu nna ha gbadabarago na ahụ. Ọ izu nna bụ na-awarị ya na ahụ. Ọnya na izu nna wee gbadaba. Mba ọnya na izu nna wee gbadaba. Ọ izu nna bụ na-awarị ya na ahụ. Udode. Ngwa na ahụ. Okay. I suppose ime any program today because anọ m n'ilu juta. Ịghọtago? Nnukwu ife mebi na ahụrụ m. Ịghọtago? Nnukwu ife mebi na ahụrụ m taa. Anọ n'ilu ju ine n'onu m anya. Ifu na m ebegido n'akwa bejuo akwa afọ. Anọ na nnukwu ilu juta. Mana unu weje kpọpụta m. Ha? Anọ na nnukwu ilu juta. Ebu m nnukwu anya mmiri n'anya. Nnukwu ife mebi na ahụrụ m. Unu weje kpọpụta m. Nwee mapụta. Nwee mapụta. No, anyị ejide ndị planụrụ nke ahụ. Iko ha ejugo. Echi niile ilukwa Zion ministry oju. Onwere ifunu ya emenwu. Evangelist Ebuka build Zion ministry over how many years? How do you think that you can just get up today and think you can plan any nonsense? Do you know what it took for somebody to gather millions of people all over the world? You think you know if many yesterday? You think if I don't know ebe a na-aṅụ mmanya mee? You should know if I don't know ebe a na-aṅụ nkwụ, ebe a ṅụju wuolu nkwụ afọ. Don't ebe a wee plan oye. Or if you should. Ishe na ebe mba Adaobi Jose mmeje wedding. Mmeje na mortuary je don ọlụnụ. Abi na mortuary ka mmeje don. Bulu oche je edebe n'ime ebe ahụ ka nje don ọnụ. Ị na-ajụ ajụjụ. Ịghọtago? So, unu che na ife mmelu mmadụ ji wee build a congregation of millions of people all over the world listening to him. Unu che no ife mmadụ build on falsehood. Unu che no Johnny bidoro yesterday. Unu che no Johnny bidoro n'abalị nnyaa. Do you know how many years of plans it will take you before you can even shake one table there? You cannot even shake any table there. You cannot. Ị gaghị emenwu ya. Unu na-amụ uche unu ka ife ya eme. Na nkata ekputego ha na nke a. Ọ gbasahụlụ. Oge ndị Igbo ọ gbasahụlụ. Ife na-enweghị iwu nwaanyị ezugo ji wee pụtakwa na nka. Ọ gbasahụlụ. I don't need to be a Zion. Let me tell you the truth. I am a Christian. I don't need to be a Zion. Ọkwụfọdụ n'ime unu na-apụta na-asị anyị, I am not a Matthias follower. I am not onye omenala bụ ụzọ eziokwu. I am not onye otu Matthias bụ ụzọ eziokwu, but yes. So we look at that. I may not be a Zionite, but in Ajumo Ezugo, are you a Zionite? Yes or no? Huh? I am not a follower of Matthias, but I am not onye omenala bụ ụzọ eziokwu, but say Fubo, huh? N'afọ bụ ife ụnụ anakpụ na Jesu ike ndị Igbo na obi ụfụ onye rigolo anwụtu onye. You cannot build your own without destroying nke onye ọzọ. You cannot stand without pulling down another person. Pull down syndrome. Instead if you go salvation now the rest of us no easy. No na paradise yeah enjoy ba. We don't need that your light. Let that light shine upon your family. Yes. Or na your family nweye abundance. Woje to your extended family. Your extended family nweye in abundance. Woje to ndeni nebia go bone. Go? We don't need it. We don't need it. Even na who follow. Even na who follow.
si from nke ọ nọ na edobilita mkpuo na nya ka nwa okukere kwudo ka ahụ bilitere nwa nzari ju afọ okwechi ihe mgba since ahụ iji wee sị na ụzọ ahụ nna ya ụfụlụ na ụzọ ahụ nna ya ụfụlụ wee sị na ụzọ ka ha fụkwazi salvation ngụnwa nwa okukere ekwu wee sị na ha amaghị ife ha na-eme gụnụ ka ime karịa n'alụ different from nna ya. I'm asking you, kedu ife ime karịa n'alụ? What have you done? I want to know. Kedu ife dị ife ahụ ime karịcha n'alụ? Ị na-achọzi aifuzie ya anyị asị hey n'ọkwanụ because of na onye a hapụsiri ije ụka, ọkwanụ because of na onye a hapụrụ ime ife a, n'ọkwanụ nya ka ụwa nke eji wee doro ya na mma. Ọwụ isi Lagos na village jegbuolu ndị chi ga anụ jenye chihu nni in our village kpọọ Lagos yọrọ mmadụ ego moto wee na-achịgata back to Lagos. Onya wifo bifi jenye ndị chihu na ndị egede nni iyọrọ ego na Lagos wee jenye chihu nni. Onya wifi chọrọ ide eme ị na-eboro ego na-ahịa ego were eje enye ndị mmụọ nni, mana ngụnwa mmadụ eribụghị nni ibu ọnụ were enye mmụọ nni. Ụfọdụ n'ime unu n'idi ka emelu unu ebelu. Ụfọdụ n'ime unu n'idi ka emelu unu ebelu. Ị na-eje enye mmụọ nni. Inye bụ nne mụrụ gị amụ n'afọ 1 naira. Inye bụ nna mụrụ gị amụ n'afọ 1 kobo for once ọ nọkwa ndụ. Mana ije ha na nke nwa dibịa ọyọ ha ọkụkere na ana ọgwa na iwu nwa mmiri n'ihi ejenye ndị mmiri nni ọyọgharịa ya ayọgharịa ọgwaghị na n'ihi ejenye ndị chigu nni n'ihi akpọrọ ndị ikwu nne unu. Mana nne gị ma ọwụ nna gị ka nọ ndụ ihe enye 1 kobo ọkpọọ na fon ichi ofu akụkọ ọrịa. Mana ị na-eje enye ndị mmụọ nni rida nna iwe enye ndị mmụọ nni ọ na-awụ onye erighị onyebe. Ife aka unu chọrọ ka anyị soro unu jee mebe. That is what you want us to be doing with you. Is that not it? I jụ na ya eme. Owewuru every day shiba anụ ọzọ shibụọ anụ ọzọ. Every day ka unu na-achọ nke ya unu wepụta ha atịghị na Facebook agbara ụzọ ebua. Every day ka ị ya ada achọ nke ya wụ iwepụta ha trace ye na onye that woman nweta that woman before her hide that woman. We want to see, we want to know who sent her, we want to know who is the owner of that house. Kele onye nwa akwa ahụ oyi ebe a sị na ọbara ka ọ na-ele shop ahụ ọ nọ na shop ebe a na-ele pantambra. Who brought her out for her to be caught? Ọta ka onye testimony ya ka onye cha testimony ya ọ nọ ha na-akpagharị onye a na-asị na o jiri ụgwọ ọta ka ọ fụrụ onye testimony ya. Video ha record channel since debe na-echezi the right time to bring it out. Video ha record channel debe na-echezi the right time to bring the video out. In this current year of information,
Okay, I have to go now. I have to go now. Huh? See you people later. Mapo no kata ta wili moto. Mapo no kata ta wili moto. Dalon.